ekelekwa m unu. Ama m dịka izere ma anyị ga-agbanye egwu na egwu ahụ nke ị gbara na ọ nwere ihe ị mụtara n'egwu ahụ. Daalụnụ. Dịka m jụrụ, ọ bụ iwu na m ga-ekpere ya ekpere? Why should I pray? Kedu mere m ga-ekpe ekpere? Ị ga-eji kpee ekpere maka ọdịmma nke gị nwa na nke mụnwa. Ikpere ekpere, ikpe ha ekpere, Chineke wu Chineke ọ bụ. Ị na-anụ? Ikpe ekpere ọ maka ọdịmma nke gị. Ọ sị gị n'akwụkwọ ndị Luke chapter 11 verse 9 to 10. Luke isi nke 11 amaokwu nke 9 ruo na nke 10. Ọ sị na-ekpe ekpere mgbe dum. Chọọ n'iru m na unu ga-achọta ya. Kụkwa n'aka, ụzọ ga-emere unu. Ọ ya kpata na ị ga-ekpe ekpere. Ihe ị ga-eji kpee ekpere bụ na maka na o nwere ihe ị na-achọ. Ka nye ihe ọmụmatụ ya bụ na di gị na di gị bi n'ụlọ, unu anaghị akpa nkata. Ịgacha ọrụ bata, di gị alaba, saa ahụ laba, dinara ala, chifu obere akpa pụọ. Gị nwa bụ nwaanyị nwunye nwoke ahụ, kedu ka obi ga-adị gị? Ị ga-enwe obi umeala? Ma ọ bụ ụmụ gị anaghị akpa nkata, ịga ọrụ bata, ịsa ahụ laba, kedu ka ụmụ gị ga-esi n'afọ gị? Ọ ya ka ekpere ji wee dị mkpa. Ịpụta n'isi ụtụtụ otu a tupu ị pụọ, mee gịnị? Were onwe gị tifie n'aka nsọ nke Chineke. Si ya, nna m, ụbọchị taa ewee mara fee gị n'aka. Duo m ma dubatakwa m. Kọwara ihe ị chọrọ inweta, si ya na ihe m chọrọ inweta na ihe m achọghị n'ụzọ m na ihe m chọrọ n'ụzọ m. Dịka ị mere nke a, ikwucha ya, iwee aha Jizọs wee mechie ya, wee mee gịnị? Wee pụọ. Ajụjụ ọzọ ọ ga-ajụkwa ebe ahụ bụ, kedu ka m ga-esi kpee ekpere? How should I pray? How should I pray? Kedu ka m ga-esi wee kpee ekpere? Akwụkwọ nsọ eme ka anyị mara na ọwụ ụkpụrụ a bụ ụkpụrụ ga-eji iri kpee ekpere. Ileba anya n'akwụkwọ 2 Samuel isi nke 12 amaokwu nke 16. Ebe a mere ka anyị mara na mgbe nwanne ya nwoke David mejọrọ, ọ mere gịnị? Ọ dọka akwa ya, were onwe ya rụọ na ntụ, wee yọọ mgbaghara, bekuo Chineke akwa. Gịnị ka o mere? Ọ dara n'ala. Onye ahụ ụkpụrụ nke o si kpekwa ekpere nke ya. Ilekwa anya n'akwụkwọ Jenesis jee n'isi isi, ile anya n'akwụkwọ Mmalite isi nke 18 amaokwu nke 22. Ọ sị nna anyị bụ Abraham kwụ ọtọ wee kpọkuo aha Chineke. O mee gịnị? Ọ kwụ ọtọ. Ma dịka oge Amara si wee dị, oge Amara bụ emume ewepụtara iji wee gbazie ego ọnụ, nye gị ezigbo ndụmọdụ nke ga-eme gị ka ị bụ onye bara uru na mmadụ, wee bụkwa onye nwetara alaeze eluigwe ahụ nke ị na-agba ọsọ ya. Otu isi wee nọrọ mgbe ị na-ekpe ekpere ga-egosi your attitude and your attitude. Ka isi wetuo onwe gị n'ala, ka isi wee mkpalite na ekpere ahụ ị na-ekpe. O nwere ike ya bụ na igbu ikpere na mechie anya gị, ọ ga-eme gị ị ga-enwe ha akpọ distraction. Mmadụ agaghị na-aga na-agbagwoju gị megharị gị anya. Ma ya nwere ihe ekpe ekpe mepe anya gị, ị nwere ike nwa okorobịa ị na-ekpe ekpere, nwere ike fụ nwa agbọghọ agafee gị n'ihu. O nwere ike ọ baa gị anya maka emere anya ka eji anya na-afụ ụzọ, ma ọ bụ bụrụ nwa agbọghọbịa nkorobịa gafee gị n'ihu. Ihe a nwere ike distract gị. Ya bụkwa na ịbụ onye na-ekpe ekpere gị na onye mụrụ mechie ụzọ, ọ ga-eme gị ka ị nwee ha akpọ focus. Focus. Ma ọ bụkwa ịbụ onye gị na-eme ịchọrọ ikpe ekpere ibu ọnụ, ọ ga-eme gị anụ arụ gị ịtata ya ahụhụ. O wee nwee ha akpọ more connection. Ịdịkwa ha akpọ connected gị na Chineke.
enwe njekọta. O nweghị usoro akwụkwọ nsọ si na ọwụ usoro a ka ị ga-ejiriri kpee ekpere, ma ọwụ iwu na ị ga-ebu ọnụ ma ọ bụ na ị gaghị ebu ọnụ. O gosiri ka isi nwee mkpali na ihe ka ihe ahụ si akpa gị ka ị ga-esi rịọ ya. Ọkazi anaghị eji akpa ekechie ya ọnụ. Oge na-akụzi kwara pụọ kwara bịa ụbọchị ọzọ. Echefugo na ihe a bụ Oge Amara n'isi Mbe TV. Dịka isiokwu nsiri ụbọchị nke taa, ekpere bụ isi ma ọ bụ ekpere bụ igodo. Prayer is the key. Ihe ọrụ ị na-eme na ndụ gị, tinye ya n'ekpere. Ka Chineke gozie onye ọbụla nke gere m ntị n'ụbọchị nke taa n'aha Jizọs. Amen. Dịka m na-ekwu, ihe ọma mere onye ya mere ibe ya, ọ bịara bụ onye ya bịa